Ndewo na ụmụnne m. Kedu ka unu mere? Eziokwu na ọ dịtụla obere anya, mana anyị kwuru si n'afọ agaghị abịa na njedebe ma ọ bụrụ na anyị bịa kelee unu. Afọ abụrụla afọ nwere ọtụtụ ihe ntụrụndụ na ihe ịma aka nke ya. Ụfọdụ setịpụrụ ihe mgbaru ọsọ nke ha rutere, ụfọdụ nke ha na-enwetaghịkwa. Mana achọrọ m igwe unu ma ị nwetara ihe mgbaru ọsọ gị ma ị nweta ihe mgbaru ọsọ gị. Ị mere ka ike gị ha. N'ihi gịnị? Ọ bụghị ihe dị mfe mmadụ ịdị ndụ site n'ọnwa Jenụwarị na-eru n'ọnwa Disemba ọkọ akọghị gị. Ọ bụ ihe ị kwesịrị inwe ekele maka ya. M ka bụ nwanne unu nwaanyị, Nwaada Nnenna. N'afọ 2022, ndị afọ Igbo Amaka TV nwetara unu ọtụtụ akụkọ, mana achọrọ m ịkpachite mmụọ n'azụ n'ime ọtụtụ akụkọ ndị pụtara ihe n'ime afọ 2022. Abịala ihe metụtara enweghị nchekwa. Unu chetara n'ụlọ ụka Owo nke nọ na Ondo steeti ebe ndị mwakpo wakporo ma gbuo ọtụtụ ndị bịara ụlọ ụka. Ọ bụkwa na sọ nke ahụ, unu chetara na nwa akwụkwọ nke ụmụ akwụkwọ ibe ya tụgburu n'ihi gịnị? Okwu ọnụ nkịtị. Kedụkwanụ metụtara ụlọ ahịa Deidei nke nọ n'obodo Abuja nke a mụrụ ọkụ? Kedụkwanụ metụtara mwakpo ụlọ mkpọrọ Kuje nke ndị mwakpo wakporo ma tọhapụ ndị isi Boko Haram ndị a ma ama na-enọwara ebe ahụ ọtụtụ afọ ma tọhapụ ha, nke a na-ahụbeghị ọtụtụ n'ime ha ruo taa. Abịa na ndọrọndọrọ ọchịchị, unu chetara ọtụtụ akụkọ ndị pụtara ihe na ndọrọndọrọ ọchịchị, nke ụfọdụ n'ime ha gụnyere akụkọ gbasara asambodo mahadum nke Maazị Bola Ahmed Tinubu. Ọkwanụ sọ nke ahụ, unu chetara nọ Maazị Bola Ahmed Tinubu onye ọ hụrụla dịka onye nnọchite anya ya, ya bụ onye na-akpụ isi ala, nke a maara dịka Muslim ticket, nke a ka na-ekwukwa okwu ya ruo taa. Kedụkwanụ metụtara njegharị nke Peter Obi nke anyị maara dịka Obedient Movement, nke a ka nọgidekwara na-ekwu okwu ya ruo taa. Unu chetara okwu ahụ Maazị Atiku kwuru gbasara ndị Igbo, nke o kwuru sị na ndị Igbo ga-eche ka ọchịcha tupu ya onwe ya bụ Maazị Atiku achịa. Ihe a bụ ọtụtụ akụkọ ndị pụtara ihe na ihe metụtara ndọrọndọrọ ọchịchị. Kedụkwa na ọtụtụ akụkọ ndị ọzọ? Akụkọ ndị ọzọ pụtara ihe gụnyere akụkọ gbasara Maazị Ekweremmadụ na nwa ya bụ Sonia nke chọrọ mgbanwe akụrụ ahụ. Akụkọ ahụ pụtakwara ihe. Kedụkwanụ metụtara njegharị omume ncheta ndị egburu na njegharị EndSARS, tinyekwara ezumike ọnwa 8 nke ndị Academic Staff Union of Universities ASUU gara. Akụkọ ọzọ nke ka mere ọhụrụ nke anyị ka chetara n'ọbụ akụkọ nke iju mmiri. Ihe a bụ ọtụtụ akụkọ ndị pụtara ihe n'afọ 2022 nke mere n'obodo anyị. Na-eru n'afọ 2023, ndị afọ Igbo Amaka TV ga-ewetara ọtụtụ emume, mana tupu m na-atụpe ituru n'azụ ụfọdụ emume ndị anyị ga-ewetara unu n'afọ 2023. Ụfọdụ na-ajụ ka ihe anyị na-emedi n'afọ Igbo Amaka TV. Gịnị bụ afọ Igbo Amaka TV? N'afọ Igbo Amaka TV bụ ebe anyị na-ewetara unu ọtụtụ ihe dị iche iche, ihe ndị eji mara ndị obodo anyị, ndị Igbo, nke gụnyere omenala, ndọrọndọrọ ọchịchị, asọmpi egwuregwu na ntụrụndụ, tinyekwara ihe ndị ọzọ. N'ihi na anyị kwesịrị ike na asụsụ Igbo ga-adịgide, omenala anyị ga-adịgidekwa. N'ihi ya, na-eru n'afọ 2023 dịka m kpọtụrụ aha na mbụ, anyị kọwara sị na anyị ga-ewetara n'ọtụtụ emume, nke ụfọdụ n'ime ha gụnyere oge igirigi nke unu niile maara nke ọma. Ihe ndị ọzọ gụnyere anyanwụ ụtụtụ, oge azụmahịa ebe anyị na-egosipụta ọtụtụ nka na azụmahịa ndị be anyị nwere, oge ụmụ akwụkwọ ebe anyị na-egosipụta ọtụtụ ihe ndị ụmụ akwụkwọ na-eme yana ọtụtụ nka ha nwere ha na-eme iji na-elekọta onwe ha n'ụlọ akwụkwọ. Ọkwanụ sọ nke ahụ, kedụkwanụ maka mụta ka esi asụ Igbo? Na mụta ka esi asụ Igbo, anyị na-akụzipụta asụsụ Igbo n'uju ha, n'ihi ọ bụ ihe iju anya nye anyị taa na ọtụtụ ndị nne na nna anaghịzi eme ihe ha ji bụrụ ndị nne na nna. Ha anaghịzi akụziri ụmụ ha asụsụ anyị bụ asụsụ Igbo. Ị ga-ahụ nwatakịrị ọ maghị asụsụ Igbo asụ. Ị bụrụ onye Igbo n'ebe a, ị naghị akụziri nwa gị ka esi asụ Igbo. Ọ bụghị ihe nlereanya ka ị na-egosipụtara
ndị ezinụlọ ndị ọzọ. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị ime otu esi asụ Igbo. Ị bụrụ onye Igbo n'ebe a, jụọ onwe gị, amaara m ka esi asụ Igbo? Ọ bụrụ na ị maghị ka esi asụ Igbo, nne, nna, ihe kọrọ gị. N'ihi gịnị? Ị bụrụ onye Igbo, ị kwesịrị ịma ka esi asụ Igbo. N'ihi ya, mgbe a ga-amalite mụta ka esi asụ Igbo, gbalịa ka ị sonye n'emume ahụ ka ị nwee ike ịmata ka esi asụ Igbo. Dịka m kwuru, ndị afọ Igbo Amaka ga-ewetara unu ọtụtụ emume. Nke a bụ naanị ịtụpere unu azụ ka unu hụ ọtụtụ emume ndị anyị ga-ewetara unu. Mana achọrọ m iji ohere a kelee mmadụ niile ndị kwadoro ihe ndị anyị na-eme n'afọ Igbo Amaka TV site mgbe anyị malitere ya ruo ugbu a, karịsịa ndị binyere aka n'akara mbinye aka. Ọ bụrụ na e nwere nke pụrụ iche ị nwere nke ị ga-achọ ka ọ pụta ìhè, biko were ọsọ were ije gbara bịawa n'afọ Igbo Amaka TV, n'ihi na ebe a ka anyị ga-eme ka ọ pụta ìhè. Gwa ndị ezinụlọ gị, gwa ndị agbata obi gị, gwa ndị enyi gị, gwa ha ka ha bịa binye aka n'afọ Igbo Amaka TV. N'ihi gịnị? Ebe a bụ ebe anyị na-akọwa omenala anyị, n'ihi na anyị kwenyesiri ike na gịnị? Omenala anyị ga-adịgide, asụsụ Igbo ga-adịgidekwa. Unu echefukwala na m ka bụ nwanne unu nwaanyị, Nwaada Nnenna. Nọgide na-ekiri afọ Igbo Amaka TV ka ọ dịrị n'afọ 2023. Unu nọrọ ọnụ nke ọma. Udo dịrị unu.